What's an Igbo word that everyone should know? Oh yeah, What does it mean? come here. Ndewo ndị Igbo. Ụtụtụ tata mmadụ kpọrọ m sị m ịnụkwara ihe mmadụ Kokoye kwu. Ọ sị na oya means come in Igbo. Oya bụ Igbo. Kee ka mmadụ ga-esikwa ụdị okwu a? Nwa ikorobịa dị ka ya ererererere. Nsị abụtuo nwanne. Ọkwa ịma na mma na ịma na ndị Igbo na-ekwu oya mana ọ bụrụ ya mee na ọ bụ Igbo. Oya abụghị Igbo. Onye na-amaghị Igbo ọfụma, onye a na-akụzighị ọla Igbo ọfụma, na-amaghị asụsụ Igbo ọfụma, ga-anụ ka ndị be anyị na-ekwu oya, ha wee chee na oya bụ Igbo, mana oya abụghị Igbo. Ihe ndị Igbo na-ekwu bụ ngwa. Ihe ọzọ mmadụ Kokoye kwuru, ọ sị na oya means come. N'Igbo, come pụtara bịa. Come, bịa, come. Come here, bịa ebe a, come here. So, oya n'Igbo ihe anyị na-ekwu ka anyị si ekwu n'Igbo bụ ngwa. Ọ ndị Yoruba na-ekwu oya, ndị Igbo na-ekwu ngwa. Then, anyị nwebụ ndị Igbo na-etikọkwa ya ọnụ kwuo ngwa bịa, not oya bịa. Biko ka anyị were nke a mụta na okwu Igbo bụ bịa for come and oya bụ nke ndị Yoruba na Igbo ihe anyị na-ekwu bụ ngwa. Dịka onye nkụzi Igbo m bụ, mfu ụdị ihe a ana m eji ya eme ihe mmụta, ihe nkụzi ka anyị wee kụziere ndị be anyị na-amachaghị asụsụ Igbo ọfụma ka ha wee mara. Daalụ. Ndị be anyị ekene m unu ka emesịa.